Ndị be anyị ekene m unu nke onye chiri ya zere. Ekpere m n'ụbọchị taa bụ na ọ ga-adịrị nwoke mma dịkwazịrị nwaanyị na mma. Anyị ga na-eje eje na-abata abata. Ngwa anyị ji eko agaghị aka anyị. Chetakwa, aka mbụ nwanne unu nwaanyị Oriakụ Uju Anyanwụ, onye nkụzi Igbo n'iru akwụkwọ agbụmụta asụsụ Igbo. Biko ọ bụrụ na ị naghị esonyere m, gbanị ya na-esonyere m. Ọ bụkwanụ mmadụ ka eji aka igwe bụ ike. Isiokwu nkụzi m n'ụbọchị taa bụ okwu mmalite dị n'ime akwụkwọ a anyị ga-enyocha bụ isi akwụ dara n'ala. Maka na akwụkwọ ọbụla na-enwe okwu mmalite. Anyị ga-eneba anya n'okwu mmalite dị n'ime akwụkwọ a nke sị: nwata riwe ihe taa alụ n'aka, olee aka ọ ga-eji tinye n'ọnụ ọzọ? Nwaanyị lelia di ya, ike akpọọ ya nkụ. N'ihi na di nwe ụlọ bụ aka ogori na-ehi n'isi. Maka na nwaanyị chụpụ di ya, isi eruo ya ala. Maka na onye na-amaghị na ọ ga-echi ọzọ mechaa chi ọzọ, ọ na-eme ọ chọba ịgbanye eriri ọzọ ya, ọ gbaruo ya n'ikpere ụkwụ. Maka na ogori riwa ọnụ okwuwa ọnụ, ma mbe ferechaa ọ dara awọ. Ugo chaa chaa, ugo ebe na ebe. Onye ugo bere n'isi bụkwanụ onye nwụrụ anwụ. Ndị be anyị, ugo rie awọ mma ya arụọ. Maka na isi akwụ dara n'ala edetụla aja. Ụmụnne m, aga m akwụsị ebe a. Ụbọchị ọzọ ka anyị bido ebe anyị kwụsịrị. Biko gbanị ya na-esonyere m, sonyere m ka anyị chọpụta ihe mere n'ime akwụkwọ a bụ isi akwụ dara n'ala. Aka m bụkwa nwanne unu nwaanyị Oriakụ Uju Anyanwụ, onye nkụzi Igbo n'iru akwụkwọ agbụmụta asụsụ Igbo. Biko tinyere m aka na chia bọtịn, tụsara m ozi a ka ya bụ ọhịa dị ka ọ bụ na enwe amaghị ya. Ụbọchị ọzọ ka o mesịanụ. Ndewo.